niile nọ n'akwa ọya ka o si n'akwa ọya anwa were kunite, wee na-ayọkwa ngọzi Chineke n'isi ndị be ezinụlọ amụchie niile. Ezinụlọ Makụ na-enyekwa Chineke ekene maka journey mercies na nchekwabe ya nke o nyere ezinụlọ Makụ n'onwe ya n'ọdị nso nso anụ ha gara aga ije, o were nchekwa ha were jee ya were nata. Peter na Chioma Ebunilo na ezinụlọ ya na-ebunye Chineke nnukwu okpe ekele n'ụzọ dị iche maka afọ ọma ya na uji ya, ngọzi ya n'isi ezinụlọ ya kamgbe ha si obodo anyị were bịa obodo a. Arịbụ anya bụ ihe amara ya were jupụta ha obi, ha na-asịkwa Chineke si etu a na-agọzi ha na-edu ha. Fidel na-ekene ọnwụbụ ya na-asịkwa happy birthday n'isi ada ha nwanyị Chiagọzie m ọnwụbụ ya, na-ayọkwa nchekwaba Chineke na ngọzi ya n'isi ya. Ezinụlọ Makụ na-asịkwa happy birthday to CY Junior Chima Zielora Ife Omakụ na Onyinyechi Ọgamaka, ndị nke na-elota mgbe eji wee mụọ ha, ka Chineke na-agọzi ha na-edu ha. Ịma ike bụrụ na-enyekwa Chineke ekene maka ngọzi ya na amara ya na nchekwebe ya n'isi Chiagọzie Ọnwụbụya na Chika Nwobodo, ndị nke na-elotekwa mgbe eji were mụọ ha. Greg na Ọgamaka na-asịkwa happy birthday, ka Chineke na-agọzikwa ada ha nwanyị Onyinye Ọgamaka, na-agọzikwa onyi ya aka metalụ Ogemde Obiwuru Chima Omakụ na Chiagọzie m Ọnwụbụya, ka Chineke na-agọzi ha na-edu ha. Ezinụlọ Emenogu na-ayọkwa maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Greg na Ọgamaka na-ayọkwa maka mkpụrụ obi Rita Ezechukwu, Damian Ezechukwu na CY Ogunniya. Adakụ Ezeọba na-ayọkwa maka mkpụrụ obi Gabriel Ezeọba, Caroline Ezeọba, Kati Chukwudozie, Regina Ojukwu na Mgbafọ Ezenekwe. Boni Ezechukwu na ezinụlọ na-ayọkwa maka mkpụrụ obi Papia Basil Ezechukwu, mamụ ya nke rapụ n'izuụka onemone gara aga Rita Ezechukwu na nwanne ya nwoke sokwu wee rapụ n'izuụka one gara aga Damian Ezechukwu. Nne na nna Ikemdi na Chinwoko na ndị be nwoke niile na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Ikemdi na Chinwoko. Ezinụlọ Onyejiji na-ayọkwa maka mkpụrụ obi Mark Chukwunyere Onyejiji. Elo na Obimba na-efo na-ayọkwa maka mkpụrụ obi Gabriel Ezeọba, Caroline Ezeọba na Kate Chukwudozie. Ezinụlọ Ogoke na Ejike na-ayọkwa maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Loretta Ogunnaya na ezinụlọ na-ayọkwa maka mkpụrụ obi dị ya CY Ogunniya. Ezinụlọ Amuchie na-ayọ maka mkpụrụ obi Prọfesọ Fidelis Amuchie. Ndị Hirizon ndị niile nọ na ya na-ayọkwa maka mkpụrụ obi onye otu ha rapụrụnụ CY Ogunniya. Godfrey na Edith Chuke na-ayọkwa maka mkpụrụ obi nwa ha nwoke Valentine Izuchukwu Chuke. Ndị nna niile ICMO na-ayọkwa maka mkpụrụ obi onye otu ha CY Ogunniya.
ka ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị anyị tata bụ nnukwu ụkọchukwu Bishop Moses Chikwe, Auxiliary Bishop of Owerri Archdiocese. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Igbo Hymn Book 539, Hymn 539, Pre-Sleeping. ezinụlọ Kolue na-enyekwa Chineke ekene na-ayọkwa ngọzi na amara ya n'isi oge Kolue na Franka Okwuo ka Chineke na-echekwaba ha na-edu ha oge ugbu a ha na-elota mgbe eji were mụọ ha. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ.
otuto dịrị ọnụ. Ndị be ka anyị na-abọlachi. Obi jupụtara m na aṅụrị isoro unu ka ụka n'ụbọchị taa. Ma sụtụkwa n'Igbo kemgbe m siri bịara. Kawan m ekene Chineke nke ọma n'ihi ohere ọma ịbịa kwuo ajamisa menọnụ. Na-ekene ndị fada niile, Fada Jude, onye wu the parish priest. Ahụna m Fada Ekenachi na Fada Mike, ndị mama kemgbe echi na ndị niile. Mgbe m n'ebe Los Angeles ebe a, m matara nke ọma. Awanye na-ekene Chineke n'ụbọchị taa maka ihe ọma ya niile, maka ngọzi ya, maka nchekwa ya. Na-arịọ n'ime ajamisa ka ọ na-aga n'ihu na-agọzi anyị na ezinụlọ anyị dị iche iche, n'ebe ụmụaka anyị nọ, na mbọ niile nke anyị na-agba n'ebe ọrụ anyị. Ka otu anyị siri site ebe ka anyị bụ ebi ebe a, ka Chineke na-agba anyị ume ka ihe ndị anyị kwuru wee bịa ka anyị chọta ha. Ihe ndị a bụ ebumnuche anyị. Ngwanụ ka anyị were na ebumnuche ndị a na ndị ọzọ niile akpọpụtara na jamisa ka anyị were ohere ntakịrị ugbu a wee chinyere ha Chineke anyị. Ụmụnne m, iji kwado onwe anyị nke ọma maka emume ihe omume ndị ya dị nsọ, ka anyị kweta na ya emeghela site na ikwupụta njọ anyị ga. Ikwupụta ngwa Chineke ji ike niile na ọnụ ụmụnne m, na-emeghela m nke ukwuu site n'echiche n'okwu na omume, na site n'ịhapụ ezi omume o kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie nke kasị nnukwu. Ya ka anyị ji arịọ Maria dị ngọzi Virgin n'ọgbụ, na ndị mmụọ ọma na ndị nsọ niile, na unu ụmụnne m, ka unu yọbara m osebụrụwa Chukwu anyị arịrịọ, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbagharala anyị njọ anyị ga, ma durukwa anyị na ndụ ebighị ebi. Otito dịrị Chineke n'elu kacha enu.
mmadụ ndị nwere obiọma. Udo dịrị mmadụ ndị nwere na-asọ Chukwu. Anyị edoghị ebube. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. N'ihi nnukwu ebube gị. Udo dịrị mmadụ ndị nwere obiọma. Udo dịrị Chineke elu kachenu. Udo dịrị mmadụ ndị nwere obiọma. Elu kachenu. Udo dịrị mmadụ ndị nwere na-asọ Chukwu. Udo dịrị mmadụ ndị na-asọ Chukwu. Onye ji ike niile. Udo dịrị mmadụ ndị ha na-asọ Chukwu. Udo dịrị mmadụ ndị ha na-asọ Chukwu. N'elu kasị elu. Udo dịrị mmadụ ndị ha na-asọ Chukwu. Kasị elu. Udo dịrị mmadụ ndị ha na-asọ Chukwu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Atụrụ nke Chineke nwa nke nna. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Mere anyị ebere. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. N'elu kasị elu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Kasị elu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. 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 Madam. Chineke kasị elu. Udo dịrị mmadụ n'ihe ha na-asọ Chukwu. Amen. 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 Ka anyị rịọ arịrịọ. Chineke nna anyị, idebere ihe niile ikere eke n'usoro iwu gị dị nsọ, bịakwadebe iwu ịhụ mmadụ ibe anyị n'anya n'ime iwu gị. Biko mee ka anyị bụ ụmụ odibo gị
site na idebe iwu gị tosi iketa oke na ndụ ebighị ebi site na adị nwere anyị Yesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ n'aha chi na ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa n'ihi na ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Chọwanụ Onyenwe anyị mgbe enwere ike ịchọta ya. Kpọọnụ ya ọkụ ugbu ọ nọ nso, ka ọkpa aghara hapụ ụzọ ọjọọ ya, ka ajọ mmadụ hapụ echiche ọjọọ ya, chee Onyenwe anyị iru, bịakwa rịọ ebere ya. Ya bịakwute Chineke anyị maka na ọ bụ onye amara na onye nwere obi mgbaghara. N'ihi na Onyenwe anyị kwuru sị, echiche m abụghị echiche unu, nke ụzọ m na-abụ ụzọ unu. Dịka eluigwe si dị elu karịa elu ala, otu ahụ ka ụzọ m si dị elu karịa ụzọ unu. Otu ahụ kwa ka echiche m si dị elu karịa echiche unu. Okwu ngosi abụrụwa. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onye nwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onye nwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Azịza nwanyị nọ ndị na-akpọku ya nso. Onye nwe anyị nọ ndị na-akpọku ya nso. Ụbọchị niile aga m eto gị, aga m eto aha gị, aga m eto gị ebi ebi. Onyenwe anyị dị ukwuu, o kwesịrị nnukwu otuto. Ịdị ukwuu ya karịrị ihe mmadụ pụrụ ịghọta. Azịza: Onye nwe anyị ndị niile na-akpọku ya nso. Onye nwe anyị nọ ndị niile na-akpọku ya nso. Onyenwe anyị bụ onye amara na onye ebere. Ọ naghị ewe iwe ọkụ. Ọ jupụtara n'obiọma. Ọ na-emere ihe niile o kere ebere. Azịza: Onye nwe anyị nọ
kwụbara aka ọtọ n'ụzọ ya niile, dịkwa asọ n'ọrụ aka ya niile. Onyenwe anyị n'ọdị niile na-akpọkwa ya nsọ, ndị ji ezi ọkwụ na-akpọkwa ya azịza. Onyenwe anyị nọ ndị niile na-akpọ ya nsọ. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nsọ. Onyenwe anyị nọ ndị na-akpọku ya nsọ. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nsọ. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nsọ. Onyenwe anyị nọ ndị niile na-akpọku ya nsọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipi. A ga-esi m na nkwanyere Kristi ugwu, ma dị ndụ ma nwụrụ n'ebe m nọ. Ihe nghọtara bụ na ndụ bụ Kristi. Nwụrụ anwụ eritere m uru. Mbiri ndụ na anụ ahụ eji m ya arụpụta ọrụ bara uru. Ndụ na ọnwụ amaghị m nke ọ dị m ka m họrọ. Ha abụọ dịcha mma. Ọ na-adị m ka atọhapụ m n'ụwa ka m jee binyere Kristi. Ọ dị ka ọ bụ nke ahụ kara mma. Ma n'ihi unu, ọ dị ka ọ kara baa uru ọ bụrụ na mbiri ndụ na anụ ahụ. N'ihi ya, paanụ ezigbo agwa n'ụzọ kwesịrị ozi ọma nke Kristi. Okwu nke ose bụ ụwa. Hallelujah, amen. Hallelujah, amen. Amen.
onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matu dere. Jesu gwara ndị ụmụazụ ya sị, alaeze eluigwe dị ka otu nwoke nwere ubi vaịn, onye pụrụ n'isi ụtụtụ ịchọta ndị ọrụ ka o tinye ha n'ubi ya. Mgbe ya na ndị ọrụ ahụ kwubiri na ọ ga-akwụ ha ihe otu mkpụrụ ego n'ụbọchị, o zigara ha n'ubi ya. Mgbe elekere nke 9 gasịrị, ọ pụkwara hụ ndị ọzọ n'ebe ha guzoro na nkịtị n'ọma ahịa. O wee sị ha, jeenụ rụọ n'ọrụ n'ubi m, ihe ọbụla ziri ezi ka m ga-akwụ unu. Ma wee jekwe hụkwa ọzọ n'elekere nke 12 na elekere nke 3 ehihie, mekwa otu ahụ. Ihe dịka elekere nke 5 nke mgbede, ọ pụkwara hụ ndị ọzọ ka ha guzoro na nkịtị. O wee sị ha, gịnị mere unu ji guzo n'ebe a kemgbe taa arụghị ọrụ ọbụla? Ha zara ya, n'ihi na ọ dịghị onye ọbụla gụrụ anyị ọrụ. Ọ sị ha, gawanụ n'ubi m. Ma mgbe o ruru na mgbede, onye nwe ubi ahụ gwara odibo ya na-elekọtara ya ọrụ sị ya, kpọkọta ndị ọrụ ahụ, kwụọ ha ụgwọ ọrụ ha, malite na ndị izizi ruo na ndị ikpeazụ. Ndị bịara n'elekere nke 5 na mgbede pụtara akwụ onye ọbụla n'ime ha otu mkpụrụ ego. Ma mgbe ndị bịara buru ụzọ bido ọrụ ahụ bịara, ha chere na ọ ga-akwụ ha ụgwọ karịrị nke ndị ọzọ. Ma ihe onye nwe ubi, ihe ha natara bụ ihe ndị ọzọ natara. Onye ọbụla natara otu mkpụrụ ego. Mgbe ndị bụ ụzọ natara ego ahụ, ha tamuru ntamu sị, ọgaranya ahụ nwe ubi, ndị a bịara n'oge ikpeazụ natara otu ego. Ma imene ka anyị na ha nata otu mkpụrụ ego site n'ikpebi chia idole ndị ọrụ ahụ n'ubi gị kemgbe otu n'ime ha. Enyi m, gịnị ka m mere mejọ gị? Ihe mụ na gị kwuru, ọ bụkwa ihe a ka mụ na gị kwuru
otu mkpụrụ ego n'ụbọchị nara ihe ruru gị lawa. Achọrọ m ịkwụ onye ikpeazụ ụgwọ ahụ mụ na unu kpebiri. Ọ bụ na enweghị m ike iji ego m mee amara? Ọ na-ewute gị na abụ m onye obiọma? Otu a ka ọ ga-esi bụ ndị bụ ụzọ, otu a ka ọ ga-esi were dịrị ndị bụ ụzọ ga-aghọ ndị ikpeazụ, onye ikpeazụ ga-aghọ onye bụ ụzọ. Ozi ọma ka onye nwe anyị. Ka anyị sikwa n'ozi ọma na nweta mgbaghara njọ. Otodo Yeso and Mesoro Nunekene, young people who read the readings today for us in Igbo. So, Onabaliala, I hope the others will also be able to do the same at some point, be able to read the Word of God in Igbo. It's a good thing that our children are able to do this, because I've been at funerals where people want their children to do the readings, and they bring back their children from overseas and ask them to do the reading. Sometimes we have to stop them because they don't know how to read. At least these ones that read here, they will be very well accepted at home, which is good. So, ụmụnne na Kristi, agma achọka unu soro mụ tụlụ uche na ihe ọgụgụ. The theme, my ways are not your ways, my thoughts are not your thoughts. Ihe a bụ ihe ewetere site na akwụkwọ onye amụma Aịzaya. Ụzọ m abụghị ụzọ unu, echiche m abụghị echiche unu. Dịka eluigwe si dị anya n'ebe ala dị, otu ahụ ka echiche m siri dị anya n'ebe echiche unu dị. Otu ahụ ka ụzọ m si dị anya n'ebe ụzọ unu dị. N'ihi gịnị? Chineke anyị dị iche n'ebe anyị nọ wụ mmadụ. Anyị nwa n'onwe anyị wụ mmadụ. Ihe anyị na otu anyị na-esi were na-ekpebi wụ ihe anyị hụrụ na otu anyị siri chee, what we see and how we feel. That's how we make our judgments. But God looks deeper. He looks further than what the eye can see, what the senses can feel. Oya ihe mere o ji si echiche m adịghị ka echiche unu, ụzọ m adịghị ka ụzọ unu. Mana ọtụtụ mgbe anyị na-achọ ka echiche Chineke dịrị ka echiche anyị, ụzọ nke Chineke dịrị ka ụzọ anyị. Sometimes we want to make God use our own standards of judgment or our own standards of measurement in judging our brothers and sisters. But God does not behave like you and I, because He is so different. He is so far in His ways from our own ways, in His thoughts from our own thoughts. And that's
very passage from the prophet Isaiah will help us to make better sense of the gospel reading today. Ebe onye nwe alubi jiri gapuga n'ishishi ụtụtụ by 6 a.m. he went out and hired laborers. Mind you, these first ones, he entered into some contract with them and said to them, whatever, I will pay you the daily wage. That was the contract that he entered with them. He had a conversation and entered into this contract with them, and he asked them to go into his vineyard. Ya pụkwa n'elekere itoolu gaa hụkwa ndị kwụ n'ọma ahịa, ya sị ha ka ha gaa n'ubi ya ka ha gaa rụọ ọrụ na ya ga-akwụ ha ihe ọbụla dị mma. These other ones, he never entered into any contract, no agreement at all. Ya pụkwa n'elekere iri na abụọ elekere atọ mekwa otu ihe ahụ hụkwa ndị kwụ n'ọma ahịa see how you too go into my vineyard. Then ya pụọ n'elekere ise, and this is only 1 hour to the end of the day's labor. He went out by 5 p.m. and saw these ones still at the marketplace, and he asked them, what are you doing here idle all day? And they said, because no one has hired us. Such a pitiable situation. And he told them, you too go into my vineyard. And then Moruru Noangucha Obochi, ya gwa the foreman ka obido kuwande mmadụ ụgwọ site na ndị bịara n'elekere ise, ndị bịara ikpeazụ. And the foreman started paying. Mgbe ọ kwụrụ ndị nke bịara n'elekere ise who only worked 1 hour, the same amount, the daily wage. Ndị nke bịara na mbuso by 6 a.m. they were expecting to be paid more than those who worked only 1 hour. It only makes sense. It's very logical in human thinking. So they were expecting more money because they worked more, they worked harder than these other ones. But when they received the same daily wage, they grumbled against the landowner. I said, what kind of a thing is this? You made us equal with these ones that worked only 1 hour. What is this about? And the landowner looked at one of them and said, my friend, I'm not cheating you. I agree with you for a daily wage. Take what belongs to you and go. Am I not free to do as I wish with my money? Are you jealous? Are you envious because I'm generous? Very powerful message for us. Very powerful message for the disciples of Jesus Christ. You know, there will be a time when others will also come. You won't have any reserved seat in the kingdom of heaven. So you have to be open-minded to accept those who are coming later to be disciples of Christ, to be disciples of God. And so that was a challenge for the disciples of Jesus Christ, and also a call and a challenge for all of us as well. Minor seminary, and from there we entered the senior seminary and onto the priesthood. That's the the pipeline. Manon were in the secondary school, Hagacha secondary school. Then they met us in the senior seminary. I wonder why we withdraw from the junior seminary and I say,
I want to why no na seminary and there is that kind of jealousy. After how much I in just secondary school, how they say, "Uba join ani if you want the father." So it wasn't so funny for us, but the same thing. Then one of them is Shefara. They Nahekadia. You two go into my vineyard. Very catching thing, So the same thing can happen for us. As Credo Catholics. I'm running into the Catholic Church and we just followed, told the line, everything, and we did everything that is right. Enwekwe ndị ga-abịa ndị nke nọ nnọọ kemgbe ishi na o nwere ike wụrụ Muslim ma ọ wụrụ ndị chọọchị ọzọ, ndị chọọchị nkrụmaka and everything, and later they converted and then they become Catholics and they are sitting at the same table of banquet with us. How would we feel about that? We have been doing everything, going to confession, doing communion and all that, keeping our lives straight. And now these people, no Thomas, even long say Batakwa na Catholic Church, and then I in a hand or the same place. So it's a warning to us that we have to be open-minded. There are people who will come later, who will join at any point, that we have to be like our God, who is welcoming to all, for all his children. And we heard here in a story of the prodigal son. The junior one went away with the father's wealth and squandered it, and lived a life of debauchery and all that with prostitutes. And when he came back, the father gave him a royal welcome and put on a robe on him, a ring on him, and then sandals and everything, and declared a party and killed the fattened calf. And there was a celebration. So the son, the other first son, who was in the farm, working and doing everything, has been with the father, keeping to the rules and everything. He heard the sound of music in the house while he was returning from the farm, and asked, what was that about? Agwaya sina nwanne gị nwoke alọtala. Papa ga-egbu ehi ahụ keji ṅụrụ ya n'ihi na ọ nwụrụ anwụ, ọ dị ndụ ọzọ n'ihi na o furu efu achọtala ya. He was so furious. He went to the father, said, I have been here all through, obeying you, everything, doing everything for you. You never for one day even killed Malika for me. But now, this son of yours who has squandered your wealth with prostitutes, returned and you declared a party and everything. Ya akamu maya down say, Mang, one neguake, Muramu, Odindoza, Mua Frefu, Achotaraya, Odema ka Aimoria, Kaimangore. You have been here with me, you have everything. So, it's good that we rejoice, we celebrate, because your brother was dead and is alive again, was lost and is found. So, that's the Father. That's the heart of our God, welcoming to all his children. Ima aiwanowani genwangori na Chineke nyederela anyị aka n'ihi na if not for the grace of God, none of us is able to remain who we are as Christians, as children of God. So Nandi Ozoni Nashi, maybe they have lived a life that is not so good, it's not so Christian, and they have returned. We should be happy. We should be rejoiced.
we should be able to welcome them back and said, these are brothers and sisters, they were lost and they are now found, they were dead and they are now alive. So we should have that open-mindedness like our God. I agaghị use standard nke anyị na-emecha ha. God is inviting us to use his own standards to measure and to judge our brothers and sisters. That's a lesson for every one of us. There is also something else that we must have to pay attention to. That all of us, none of us is the landowner. We are all servants working in the vineyard of the Lord. As parents, as servants, as a priest, we are all workers in the vineyard of the Lord. None of us is the landowner. And so we cannot begin to dictate how the landowner will have to deal with his servants. So ordinarily, like the landowner to decide who to reward and how to reward. All we have to do is to do our job, is to serve as servants. And mind you, as I said, they entered into a contract, but the rest, they didn't enter into any contract at all. So whatever they were given, it was out of the generosity of the landowner. It's so gratuitous for us all. It's just the grace of God, it's the gratuitousness of God that we are here, that we enjoy what we enjoy as children of God, as Christians. So it is out of the largesse of God's own heart, and we have to appreciate that. Just 1 hour, they cannot but be grateful to the Lord who had welcomed them and paid them the same wage. And why so? This is the compassion of our God. This is the love of our God. This is the mercy of our God. Looking out for every one of us and leaving no one out of his concern, out of his care. So we have to always appreciate the care, the love, the compassion of God for all of us. Because we can be wayward at some point or the other, but God welcomes us back. And so we have to always stand in appreciation of God's graciousness, of God's mercy, of God's kindness. Isaiah, we have to learn something from these people who stood there. They weren't hired and they stayed there until the Lord came, the last hour, and hired them. What a patience they had. We have to have the same patience with ourselves, with others. Sometimes we want it so quick. Sometimes we want it so fast. Sometimes we feel that the Lord is delaying in doing for us what we are asking of him. We need patience. We need to stand still. We need to wait. We may wait too long. We may wait very short time, but the Lord eventually will come to us. So never you forget that. We shouldn't forget that, because sometimes we give up so quickly on ourselves. We give up so quickly on others. But we have to exercise a lot of patience, waiting for God's time to come. And it came for these people. They stayed there. They will never leave. And they would have gone home, and they would have missed the opportunity. But they stayed there and waited and waited and waited to the last hour, and the Lord asked them, you too go into my vineyard. Let us not be discouraged. Let us not be daunted by waiting
and waiting, for the last time is always the best. Without a run.
ekpere nke ndị kwenu. Ejila mmehie anyị ụgwọ ọlụ, papa wela amara kwa anyị ụgwọ ọrụ na amara gị ka mma o. Chineke nna ji ike niile, anyị ewe mmụọ agbakọ n'ụbọchị nke taata, nke wabụ onye nwe ubi, anyị bịara ịkọ n'ubi gị, nara ekpere nke anyị. Kwanye ụgwọ ọlụ, onye na-eme ma were amara kwanye ụgwọ ọlụ na amara gị ka mma papa. Papa were amara kwanye ụgwọ ọrụ na amara gị ka mma. Maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya niile, ndị nyere ndụ ha maka ịgbasa ozi ọma Kristi, ndị nkuzi nke ụka na ndị mgbasa okwukwe, ha mara Chineke chegide ha oge niile. Anyị ayọgidiwenu. Onye na-eme ma were amara zute anyị na amara gị ka mma papa. Were amara kwanye ụgwọ ọlụ na amara gị ka mma. Maka ndị ọchịchị nke mba niile dị n'ụwa, ndị niile na-ejere obodo ozi n'ụzọ dị iche iche, ọkacha ndị n'ọrụ ụbọba nke udo, ndị na-eweta udo n'etiti mba na mba, ndị na-eweta udo n'etiti mmadụ na ibe ha, ka Chineke na-agba ha ume n'ọrụ ha oge niile. Ejila mmehie kwanye ụgwọ ọlụ, onye na-eme ma were amara kwanye ụgwọ na amara gị kacha ma papa. Kwanye ụgwọ ọrụ, papa were amara kwanye ụgwọ ọrụ na amara gị ka mma. Maka ndị niile na-ata afụfụ n'ụzọ dị iche iche na ndị na-enye ndụ ha maka okwukwe, ọkacha ndị otu Kristi na mba Middle East, ka ịhụnanya Kristi wetara ha udo, mee ka ha aja ha jiri ndụ ha chụọ, mịta mkpụrụ nke okwukwe na udo n'akụkụ ụwa niile. Anyị ayọgidiwenu. Papa were amara kwanye ụgwọ ọlụ na amara gị ka mma papa. Onye na-eme ma were amara kwanye ụgwọ amara gị ka mma. Maka ndị niile na-agba mbọ ịkwụsị ọrịa na afụfụ n'akụkụ ụwa niile, ọkacha ndị dọkịta, ndị n'ọrụ ahụike, ndị na-achọpụta ọrịa na ihe kpatara ya, ka Chineke nye ha amamihe zuru oke nke sitere na mmụọ nsọ. Anyị arụgidiwenu. Papa were amara kwanye ụgwọ ọlụ na amara gị ka mma papa. Onye na-eme ma were amara kwanye ụgwọ amara gị ka mma. Maka anyị niile na-agbakọ n'oche nri nke dị n'ụwa anyị, ọkacha ndị nọ n'oke ihe mgbu nke mmụọ na ndị na-enweghị onye enyemaka, ka Chineke leta anyị na mkpa anyị niile, ma nye anyị okwukwe siri ike iji na-aza okwu nke ọ kpọrọ anyị.
papa were amara kwanye ụgwọ ọlụ na amara gị kacha mma o ọlụ ụgwọ ọlụ o papa were amara ọmụ ụgwọ amara gị ka mma maka ndị nwụrụ anwụ ndị anyị na-echeta na Maasị asọ tata ndị nwụrụ n'ihe mberede dị iche iche n'isi nsọ a ndị nwụrụ n'ọkụ ọkụ ọgbụgba na aja ọkụkụ mmiri ka Chineke nye ha ezumike ebe na kasie ndị ọnwụ ha mesoro obi papa were amara kwanye ụgwọ ọlụ na amara gị kacha mma o onye na-eme mma were amara kwanye ụgwọ amara gị ka mma Chineke nna ji ike niile nna dị ebere anyị bụ ụmụ gị agbakọnọ n'ụbọchị nke tata na vineyard gị na-ayọ gị maka ngọzi na-ayọ gị ka ọlụ niile anyị na-alụ n'ubi gị mụta mkpụrụ nke ịfụnanya nke udo na nke eziokwu anyị na-ayọ ife niile a site na Kristi afọ dị nwe anyị. Offer hymn 9. Hymn 9.
Emla anya n'iru m, mela anya n'azụ m. Emla anya n'aka nri ya, mela anya n'aka ekpe m. Mbụrụ onye eze ọkpọ, aga m ahụ ihe a ga-eme. Asị m na ị ga-ahụ Ekene ka njawa Chineke mma. adịka gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke Aka mma. n'ọma gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke Ịmana mma. n'ụlọ gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke mma. Jaa Chineke mma, nwanne m janụ Chineke mma. Jaa Chineke mma onye ọ gọziri, jaa Chineke mma. Jaa Chineke mma onye nwere ndụ gị, jaa Chineke mma. Ị ga-ahụ Ihe ga-eme ka njawa Chineke mma. ị ga-ahụ Ihe ga-eme ka njawa Chineke mma. arịka gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke Ịmana mma. n'ọma gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke Ịmana mma. n'ụlọ gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke mma. Agbata obi gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke Ekwu mma. n'ebe gị ga-abụwa. Ihe ga-eme ka njawa Chineke mma. Ọ gọziela m ụwa Chineke si na gọziwa m ebi ebi. Agọziwa m, si n'agọziwa m ebi ebi. Ọ gọziwa m onye na-eme mmanụ si na gọziwa m ebi ebi. Agọziwa m, Chukwu si n'agọziwa m ebi ebi. Onye nwe m ndụ, onye ebube nna m, onye nwe m ndụ m ebi ebi. Agọziwa m, si n'agọziwa m ebi ebi. Ọgwụ ọgwọ m ọrịa, ọgwọ ọrịa nna m, ọgwụ ọgwọ m ọrịa na-anaghị ego. Agọziwa m, si n'agọziwa m ebi ebi. Ozi nwa m ụzọ nye na-ezi ụzọ nna m, ozi nwa m ụzọ na-anaghị ego. Agọziwa m, si n'agọziwa m ebi ebi. Ọ bụ n'iwe omenu onye nwe ụwa nna m, ọ bụ n'iwe omenu na-anaghị ego. Agọziwa m, si n'agọziwa m ebi Etiti ebi. m lele, Agọziri m agọzi. lele. Agọziri m agọzi. Etiti m lele, Agọziri m agọzi. etiti m lele. Agọzi. Onye na-eme mma onye na-enye ego, onye bụ dike, onye bụ dike. Ezi chi m na-ele, ọ gọziri m agọzi chi m. Agọziri m Ezi agọzi. chi m na-ele, Agọziri m agọzi. Agọziri m ezi chi agọzi. m na-ele, Agọziri m ezi agọzi. chi m na-ele, Agọziri m ezi agọzi. chi m na-ele, Agọziri m ezi agọzi. chi m na-ele. Agọzi. Ọ gọziela m ụwa Chineke nna na ọ gọziwa m ebi ebi. Agọziwa m, si n'agọziwa m ebi. Ọ ga-enwe m ndụ onye nwe ụwa nna m, onye nwe m ndụ na-anaghị ego. Ọ buliwo menuwo Chineke nna na ọ buliwo nwa ya na-anaghị ego. Agọziwa m, si n'agọziwa m ebi Etiti ebi. m lele, Agọziri m agọzi. etiti m lele, Agọziri m agọzi. etiti m lele, Agọziri m agọzi. etiti m lele. Agọziri m agọzi. Onye na-enye ego, Agọziri m agọzi. onye na-ekwu ụlọ, Agọziri m agọzi. onye na-ede iche, Agọziri m agọzi. onye bụ dike. Ọ gọziri m agọzi yo, ọ gọziri m agọzi yo, dede m o Chukwu. Ọ gọziri m agọzi yo, dede m o. Kenere ntị m o, nwanne m kenere ntị m o, na chi m emeela. Kelere ntị m, kelere ntị m na chi m emeela.
na chimerela kelere ntị ma ike nkwa bamba bịa n'okele ya na chi anyị bụ chi kelere ntimo na chimerela kelere ntị ma echeta besi ike bịa n'okele ya na chi anyị dị mma kelere ntimo na chimerela kelere ntị ma bịa n'oge kene nụchi anyị na chi anyị dị ụtọ kelere ntị ma onye nwere ndụ soro m kene ya na chi anyị amaka Glory be to the Lord in the highest. Honor be to my Lord in the highest. Everybody sing hallelujah. Sing hallelujah. Jesus is my Lord and Savior. He's the priest of faith. Hallelujah. kelea Jesus onye isi udo kelea ọrụ ya n'anya kelea kele ya aya bụ ịhụnanya kele ya Jesus onye isi udo kelea ọrụ ya n'anya kelea mama oyoyo mama nemo oyoyo mother supreme you did many things for me I will honor you mama oyoyo oyoyo mama oyoyo nemo oyoyo mother supreme you did many things for me I will honor you, Mama. Oh yo yo, Mama. Oh yo yo, Mama. Nemo. Oh yo yo, Mother Supreme, you did many things for me. I will honor you, Mama. Oh yo yo, oh yo yo, Mama. Oh yo yo, Mama. Nemo. Oh yo yo. Supreme, you did many things for me. I will honor you, Mama. Oh, yo, yo. When I was little, you went to market. I hurried to Mama. Mama, you gave me my snack. Odalamo, odalamita, odalamo, odalawewe. And you said, it is well with you, Mama, Mama, oh, yo, yo, Amanemo, oh, yo, yo, Mother Supreme, you did many things for me. I will honor you, Mama, oh, yo, yo. Ejilannege gwulegwu, Nyama, Onyama, Onyagadịrịmma, Onyama. Onye ejila nne ya egbule egbule onye ọmale nne m ojila nne gị egbuli egbuo onye ọma ejila nne gị agbalị odigbole onye ọmale onye ọma omeworo m ya omeworo m ya ihe mmadụ apụghị emere m ihe mmadụ apụghị emere m ogologo ndụ nke enyi m apụghị inyenu m mana ọnwụ n'obe nke ibe m apụghị ịnwụrụ m mana ụtarị ahụ nke enyi m apụghị ịnara m omeworo m ya nwanne m amara ya
Zion, Zion, obodo ọma, Zion, Zion, anyị ga-eje n'obodo ọma, Zion, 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 ekwere nwa m ekwe ka mmụta n'ime ya, mmụta n'ime ya, aga m ọrụ ya ezi ọrụ nwanne m, gaa ka ọkwa elu ụwa, ọ dị mma dị njọ, ekwere nwa m aga m ọmụta n'ime hey! Rịọwanụ ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onyenwe anyị na-arịọ gị were obiọma mee ka onyinye nke a anyị bụ ndị nke gị na-ebutere gị mmasị gị, ka ihe anyị ji okwukwe na ịhụnanya ebutere gị ghọrọ anyị ihe ọgbụgba ndụ nke eluigwe site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nyere dị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ya esi bụrụkwa ihe siri esi, ọrụ dịrị anyị na nzọpụta anyị, na anyị ga na-enye gị ekele oge niile na ebe niile. O nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa ta ụwa site na Kristi dị nwa anyị. O jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka a mụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe ebe site na ọnwụ nke ọ nwụrụ n'elu obe, bịa site na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-asị: Osebụlụwa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala, Hosanna n'elu kacha elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hosanna n'elu kacha elu. Nna, ịdị nsọ n'ezie, nsọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site na ikukwasa ha mmụọ gị, ka ha ghọrọ anyị ahụ n'ọbara nke Onyenwe anyị Yesu Kristi. Onye bịara tupu etinye ya n'ọnwụ, nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele,
na otito nyawa ya nyekwa ya ụmụazị ya na-asị naranụ nke ya rienụ ya unu niile nke a bụ ahụ m nke a ga-ehunye maka unu. Otu ahụkwa ka o siri mee mgbe e richara nri anyasị, o buru iko nsọ ka ọ na-enyekwa gị ekele. O bunye ya ụmụazị ya na-asị naranụ nke ya ṅụọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ ga na-emenụ nke ya na ncheta nke m. Ihe omimi nke okwukwe anyị na-ekwusa na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ikwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke n'ahụ na ọbara Kristi bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị Francis na Bishọp anyị Gomez na ndị ofe ọlta gị niile. chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa ezumike nke ọnwụ, kpọbatafa na ndị nsọ niile ndị nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na Joseph dị asọ bụ di ya, na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Yesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ ka nsọpụrụ na otuto niile si adịrị gị, Chukwu Nna ji ike niile site n'ụwa ta ụwa niile. Ebe e nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zọọ, ka anyị were nụ nkam obi kpee. Nna anyị nọ n'eluigwe, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi mee ya n'eluigwe. Nye anyị nri tata, nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị ga dịka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwekwana ka anyị kwene na nranye, ma zọpụta anyị n'ajọ ihe. Zọpụta anyị, anyị na-arịọ, o osebụrụ ụwa n'ajọ ihe niile. Were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile. Anyị ewere gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Yesu Kristi. Onye nwe anyị Yesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị ga, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi.
udo nke o sebụrụ ụwa dịrị unu mgbe niile. nyerịta na-eke n'udo eke n'udo Kenudo ọ na-asa n'aka anyị nyerịta nwanne kenudo onye ọbụla kenudo nyerịta nwanne kenudo mmadụ asa n'aka. lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke dị nwere etosi nke ịbatanụ ma kwuo ose okwu a ga-agwọ mkpụrụ obi. Hymn 6. Ahu Kristi Busomba. Hymn number 6. Ahu
212. 212. Number 1. Catholic hymn number 1. Naranum
nwụwa ndụ ebighị ebi. Onyenwe anyị, ijirila ihe ọgbụgba ndụ gị gbaa anyị ume. Biko were obiọma gị na-enyere anyị aka mgbe dum. Mee ka anyị site na ihe omimi nke a na ezi ọrụ ndụ anyị rite uru nke nzọpụta gị. Ihe ndị a ka anyị na-arịọ site na Kristi Onyenwe anyị. Anyị nwere obere ọkụ one ma one tupu m na-aga n'iru. O nwere ezinụlọ one ma one si biko ka enye ha ohere ka ha were fụta ka ha metọpụ monetize bazaar nke anyị na-eme. Ndị dị etu a ka unu gaba n'azụ mmacha ha ọkwa unu apụta agbagote ozugbo mee nke unu. Anyị na-elotekwere ndị niile na-ekwe nkwa Together in Mission na nkwa ego niile anyị na-ekwe n'ụka anụwa. Onwe ndị akwụbeghị ka ji ụgwọ ha ka ha gbaa mbọ ka ha kwụọ ụgwọ ha. Capital campaign bụkwa ofu n'ime ha ka anyị lote na ọ bụ nkwa anyị kwere ekwe na ọ bụ ụgwọ anyị ga-agbakwa mbọ ka anyị mejupụta. Dịka anyị si wee mee ọkwa ụbọchị ụka gara aga, dịka m kwuburu tupu m ebido, ụbọchị ụka gara aga ka anyị mechiri officially monetized bazaar nke anyị mere n'ọnwa Ọgọst niile were banyekwa na ọnwa nke anụwa gwụrụ agwụ na-agwụ taa n'ụbọchị ụka. So monetized bazaar, all the zones, all the groups and families officially abịago to the end. Onwezie ndị fọrọnụ oghere adịrịghị unu bịazie etu anyị si eme kịta ka anyị esi mie tata n'ụbọchị ụka ọzọ na-abịanụ o were bịakwa na nkwụsị. Pilgrimage nke anyị na-ekwu okwu ya, ndị nke na-akwado Novemba na-akwado, ma nke ka nke
nke anyị ka nwere ohere ihe ịbanye bụ nke ga-adị next year April 15 wee ruo April 25. ndị dị etu anụnwa ndị parish anyị enwego ndị kwelu nkwa kwụọ deposit ha gara na webụsaịtị mee ihe niile na-ewere nwayọọ na-akwụtọpụzi ụgwọ ya. ọ bụ n'ọnwa dis Ọktoba ka ihe akwụ ya deposit gosi na ị na-eje nyekwana m afago ma onye Fada Umeobi afago ka anyị malụ naira. ndị niile denyego nwego ndị gara webụsaịtị ma anyị amarọfa meenụ ka ụnụ malụ mee ka anyị malụ ka anyị lotekwa ndị niile dị etu anụnwa. ọ bụ na LAX airport ka anyị ga-esi wee rapụ azụ ofu otu were jebe. ndị nwere enyi na Inland Empire ozi anụnwa onweghị ndị ọsọlụ. ọ bụ anyị niile ndị anyị nwere ike ịkpata meenụ ka anyị malụ ka anyị buo ibu were jekọọ ya ọnụ. onwe ndị nwere ajụjụ n'ụzọ ọbụla unu nwere ike ịkpọ m ma ọ kpọọ ụkọchukwu anyị Fada Umeobi. ndị nke anụnwa si n'aka ndị youth and young adult. ha na-akọwasị ndị young adult and youth amam nke ha kpọrọ Abacus fundraiser. Abacus fundraiser na-abụ next Sunday. ha ji ya eme ka m na-ekwu ihe ndị na-ama ọkụ anụnwa bụ young adult and youth. ọ bụ ha ka a na-ama, ọ bụ ha si ka ekwuore ha ya. so ụbọchị ụka ọzọ ka ha ga-eme ihe ụbọchị anwa ọkpụkpa n'Ọktoba 1st anyị ji elote independence nke obodo anyị. ọ bụ ụbọchị anwa ka ha si wee kwu ya. ọ bụ $15 a plate. ọ bụrụ na m akọtaghị ya unu ma ọtụtụ n'ime ha unu jụọ ha, ha ga-akọwara unu na langweji nke ha. ha nwa na-ekwukwa na ha ga-enwe nzukọ ndị nne na nna na ha nwa niile ụbọchị ụka ma agbasaa ụka. ọ bụ ndị young adult na ndị youth na-akpọkọ oku anụnwa. anyị wee na-amakwa ọkwa maka National ID NIN. ha ga-anọ ebe a Ọktoba 14 ka ha ga-anọ na St. Eugene. BVN bank verification number ha ga-anọ na ha ga-abịa na Ọktoba 13 ebe anwa ka ha ga-eme ụbọchị anwa ka ha ga-eme nke anwa. ebe ha ga-eme ya bụ na Century Boulevard. the address, the phone number, the informations niile dị na bọọdụ. ije na bọọdụ iseli ya na foto. Bọni na Uju Ezechukwu ha nọ ebe a ka ha kwụla ọtọ. Bọni na Uju Ezechukwu. Bọni nọ n'iru ebe a akwa ọcha ya ụnụ ya afụ ya. Den Uju nọ n'azụ. ha na-arịọ anyị niile na Fraịde anụnwa ka anyị ncha bịara ha ụka ebe anụnwa maka Bọni na onwe ya nwanne ya nwoke rapụ ozi ya kadọ ome abalị 10 nwanne ya nwoke ji wee rapụ mama ya asizie ya bye bye. so ka o si wee dị Fraịde anụnwa ka a ga-akarị ya ụka. ezinụlọ anụnwa na-ayọ ka anyị nọnyelụ ha. daalụnụ. Anthony Ezemonye na nwunye Ijeọma ụnụnụ ya. oke ụnụ afụgo ha at least Tony ya akwa ọcha were na-afụ iri ya anya. Tony na onwe ya dịka o si wee gwa anyị nwanne ya nwaanyị 43 years old younger sister ya rapụkwa na be anyị wee na-ayọ biko ọ na-ayọ ekpere anyị. anyị malụ ka anyị si eme ka anyị gbaa mbọ hụ na anyị merụrụ ha etu anyị si eme. daalụnụ. annual Rosary Rally nke anyị na-eme na parish anụnwa October 14 12 noon ka ọ ga-abụ ka anyị make sure na anyị maara ya.
Kịta ana m akpọpụta ndị Holy Ghost Adoration Program ka ha pụta ozugbo. 2 minutes only to make your presentation. Holy Ghost Adoration Program. Unu mando nobo. 2 minutes. Praise the Lord. Hallelujah. Our God is good. All the time. If there's someone to pray, there is a God to answer. Daughters of the Holy Spirit, arise and shine. Good afternoon, everybody. Because I announce on Father Ebube Monso, Father Emmanuel Obima, Father Ebube Monso, the parish priest for Holy Ghost Adoration Ministry, Iweletansi. Ogabia Noelani on October 23 to 29. And I made 30 days prayer match. Ogabia or conclude with that prayer match. Unmana, the Bible says, go, he was baptized with Holy Ghost and with power. He went about doing good, healing all manner of sicknesses and setting captives free. By the special grace of God, Bikonu, he's coming to touch the lives of people, heal the sick, bring souls back, and lift heavy burdens. So please share the gospel, the news, invite friends and family. Ogenwe consultation, Monday to Friday in the morning or in the afternoon, and then Onwe ministrations in the evening. And then on Saturday, October 28th, Ogeme inauguration of Holy Ghost Fraternity. So Holy Ghost Fraternity Bukwa ministry that encompasses all Christians, everybody are welcome. It's a fraternity, and he wants to empower us, pray for us so that we'll go out and spread the good news of our Lord Jesus Christ. Praise the Lord. And then lastly, because to support the ministry, I made a program, I named a brochure. So we are organizing a brochure. So if you are interested, please, you are welcome to participate in the brochure fundraiser. A page is $100, half a page is $50. And because you can see myself, Sister Scholar, Sister Teresa, and Brother Paulume for registration for the brochure. The deadline to submit your photo and goodwill message is October 10, 2023. Praise the Lord. May we all be blessed in Jesus' name. Amen. Thank you. They must script it. They must write it down. Ọ bụ ha ebi ebe a ikwukata onye ọzọ akọ nwanne ya kasị aka ezi ihe ọ bụ etu o si were mie wee buru ya n'isi bịa ozigbo gwa anyị ya anyị for 2 minutes ma o yuzuchaghị ya anyị kenere ha ha daalụ. Adakụ mmụọ gboo na ndị otiye ha sa agbasa ha nwa mere Thanksgiving ha gbasa na ha nwere ihe oriri ma nwata ma okenye. Ya bụ onye ọbụla adị m sure na afọ na onwe ndị afọ na-alụ anyị ejebe ebe ha nwere ọgwụ ya. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe anụnwa ha kwụrụ ọtọ. If today you are here to worship with us, the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers, may you stand please. Ka anyị kọpụrụ ụnụ ha aka. Neno ha juru ebe ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka anya. You are welcomed anytime you are here. Please come back to worship with us. Ka anyị kwụrụ ọtọ o nwere ndị ka na-abịa eneta unu. Let us keep standing. Ndị afụbe ha anya ka enwee ike ịfụ unu ka a ghara ilozo unu nwa. Ka ha na-aga n'iru kịtazi dịka anyị si eme tata bụ the last Sunday in September. So all the September babies, if you are born in the month of September, if you celebrate your birthday in September, please may you stand. All the September babies, may you stand. All together, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear
September babies. Happy birthday to you. Kitazi, anyị na-enye ndị monetize mmadụ one ma one fọrọ nụ ndị kwaya biko nye ha onu ozigbo ozigbo ka anyị gaa n'iru. Gbagotaranụ basket dị n'ikwu ebe a. Aga m atụrụ Chineke mma onye nwe anyị. Imeela, aga m atụrụ Chineke m mma onye nwe m. Aga m atụrụ Chineke mma. Na-agbagotenụ na-agbagotenụ. Ime, aga m atụrụ Chineke m mma. Na-agbagotenụ ndị ọzọ na n'azụ. Ada afọ onye ọbụla. Onye nwe anyị imeela, aga m atụrụ Chineke m. Na-abịanụ ndị nọ na gate na door ha bataba. Ee, anyị ga-atụrụ Chineke mma. Ka ha Anyị na-abịa. ga-atụrụ Chineke m mma onye nwa m. Onye nwere ndụ tụrụ Chineke mma onye ọ gọziri tụrụ Chineke m mma. Ka anyị na-abịanụ ka anyị na-abịanụ. Kpọọ ya omemma o. Kpọọ ya omemma dike na dị mkpa, kpọọ ya omemma o. Onwe ndị ọzọ fọrọnụ ka ha jee n'azụ ka ha gbagoteba. Kpọọ ya omemma e. Kpọọ ya omemma onye anaghị egbu, kpọọ ya omemma o. Kpọọ ya omemma e. Kpọọ ya omemma e. Kpọọ ya omemma. Kpọọ ya omemma e. Ike na-adị mkpa. Ike na-adị mkpa. Onye na-adị egwu o. Onye nwụrụ n'obe. Omemma, omemma, omemma. Omemma nwanne otu onye ọkwa ya bụ omemma e. Omemma onye ekwede ndụ ọkwa ya bụchi anya o. Kpọọnụ ya omemma e. Onwe ndị ọzọ ka ha na-abịa. Kpọọnụ ya omemmale. Ndị ọbụla fọrọnụ. Kpọọnụ ya omemma. Kpọọnụ ya omemma e. A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya omemma e. A na-akpọ ya agụ tagburu agụ eze ụwa ni. A na-akpọ ya. A na-akpọ ya. A na-akpọ ya. Onye na-eme mma e eze ụwa niile. Eso m akpọ ya Jizọs. Ị nọkwa akpọ ya omemma e. Anyị ga-akpọ ya agụ tagburu agụ eze ụwa niile. A na-akpọ ya Chioma omemma e. Onye na-eme mma e eze ụwa niile. Eji m n'aka A na-akpọ ya Jizọs. A na-akpọ ya omemma e. A na-akpọ ya agụ na-eche mba eze ụwa niile. A na-akpọ ya Chioma omemma e. Onye ga-asị m ekpela ya e. Ọ bụ gị ga-emere m ihe ọ na-emere m. Ị ga-asị m ekpe. Onye na-eme mmanụ mewara m ihe m na-arịọnụ ya o. Ọdụm ekpojuda n'onye nwekwa m ndụ m na-arịọnụ ya e. Ayọrọ m ya nwa, onye m nwa nyekwasa m ọzọ. Emere m ihe a na-emere m. Ị ga-asị m ekpela ya. Amen. Ikusa, young adult and adults, unu nwere nzukọ unu 4 p.m. virtual. A na-ayọ unu niile ka unu gbaa mbọ hụ na unu banyere na that virtual meeting, national, all over the country. Join, make sure you are in the leadership, and make sure everyone you are there to support your leaders. Ndị young adult and youth, ihe ha na-eme Sunday bụ ha na-ele bụ abacha, not abakus.
unu ma etu anwa nsi were kpọọ ya o wee kachi ya attention na ihe aha bụ ihe mere ihe a bụ ka a mara ma unu ya anụkwa ya ọfụma. Ọ bụ abacha $15. Kịta anyị na-ekene ndị ụkọchukwu niile bịara ụka ebe a tata. Ndị ụkọchukwu niile a, ndị ukwu ọjị esibu ka agbasa unu bịa n'ukwu ọjị ka ha fụrụ n'anya ebe anwa. Anyị na-ekene Fada Tedeus agbasa ọnụ, na-ekenekwa Fada Chibuike Okeagụ, na-ekenekwa ụkọchukwu Mike Ume nwanne anyị nwoke ebe a. N'otu aka anwa na-ekenekwa ụkọchukwu Donatus Ekenachi, nke kazi nke anyị na-ekene nnukwu ụkọchukwu the Auxiliary Bishop of Owerri Diocese, Bishop Moses Chikwe. Eme nwa ka emere ibiye. Ihe njiri sị ka m ekene ya ikpeazụ bụ maka na o nwere ka o ya esi were dị ọkpọchi isi ụzọ ahịa atọ n'ilo. Ka anyị kene ụkọchukwu nwa ebe a, Jude Umeobi. Daalụnụ. Ọzọkwa ana m ekene mmadụ niile. Sa Ikebudo ekenecha n'onye ọbụla ma ewerezi ohere a kene ya nwa n'onwe ya. Ka ọ hapụkwa na ịwụrụ onye kọndọktọ tinyecha ndị mmadụ na moto ji ụkwụ lakpuo, mana ekene m ya ekene m ya maka ọrụ nke ọ na-arụ n'etiti anyị. Na-ekenekwa ọzọ the parish priest Fada Jude Umeobi na ndị fada niile ndị bịaranụ. Na-ekene ndị sista, na-ekene ndị nne, ndị nna, ndị ụmụ okorobịa na ndị ụmụ agbọghọbịa. Na-ekele ndị kwaya ndị kwerela anyị ukwe. Na-ekele unu na ụmụaka ndị gbara odibo mass. Hope you understand what I'm saying. Okay, very good. Thank you for your serving at mass. Na-ekele ndị gụrụ n'anya ihe ọgụgụ again, na ndị ushers, the greeters, ndị niile nyere aka ka Jamisa anyị gaa nke ọma, na ndị cameramen ndị nọkwa na agba odibo ịkọva ihe niile. Na-asị ka Chineke gọzie anyị niile, ka ọ dịrịla onye ihu na onye azụ mma. Udo dịrị ọnụ. Ka anyị kulitezienụ gbasha. Onye nwe anyị nọnyere unu. Ka ngọzi dịrị aha nke osebụrụ ụwa. Enyemaka anyị nọ n'aha onye nwe anyị. Ka Chineke jike niile gọzie unu na nwa na mmụọ nsọ. Lawanụ misa gwụsịgo. And make a when the Knights of Columbus calls John. Columbus, I thank you so much. Hymn number 237.